Elegant ladies, elegant ladies, elegant udonunanya. Ahambu Chief Mrs. Josephine Agokwe, Adure one of Orenkwoji in Imo State, Olo. Agumwanyishi Elegant Ladies, who are the president, and I'm one of the founding members of Elegant Ladies. I made inauguration on the 27th of July 2019 at Service Centre London. Ahambo Elegant Lois Alice Igwe. I'm Elegant Ladies. So I'm my inauguration on the Elegant Ladies. I will pray no in your mind now, Pado. Kai choro kandoman bakata banyera ya kakai padunda na Nigeria vice versa. I na support to charitable according for the blind Rehabilitation Centre on Mbize, Nona Imo State. The only blind rehabilitation center known at the eastern region of Nigeria. On that 27th of July, I named our inauguration. I na sukandu madubia nyerayaka to support our vision. Ndeweno Ahambo Elegant Gertrude Mbiamnotie. I am the vice president of Elegant Ladies and my honorable praise door. I am already an assuno. You work Igbo on the Biazanyo. In the chege me. I give you more. The one is young, on your man, me whom na video man on young. That day we day for elegant. Ahambokwa Elegant Josephine Owen. Mwa financial secretary in the organization now. Mwa na funa ego anakọtara na-eji eme ihe kwesịrị ekwesị. Ya mere ụbọchị ahụ ego niile a ga-anakọta a ga-ejikolata ya wee mee ihe jiri si ụlọ bịa. Ụbọchị ahụ anyị ga-eji ya mee ihe bara uru n'ala Nigeria. Ọwụ izizi ndị London na-akwadoro ndị isi kwuru ka ọ bụrụkwa na anyị echefudi ha. Anyị nọ ka nne ha na-enyere ha aka. Ọ ihe anyị jiri hiwe otu a. Anyị na-emekwe na-ayị ụlọ biko unu bịa nọnyere anyị na emume nke anyị ga-eme. Bịanụ ka unu kwado anyị, bịanụ ka unu nyere anyị aka, bịanụ ka unu sa anyị na-aga n'ihu. Elegant Getty Spinelli, who chairperson na inauguration committee. Ana m agba ihe gbasara maka the organization and arụọla m ọfụma ruo ya n'isi. Ana m asị na ihe unu ga-eri that day ọ dị ọfụma, ebe unu ga-anọ dị ọfụma, onye ukwu na onye nta ebe ọbụla ịnọ gbara bịawa na ị ga-adịwa n'ịtafe. Egwu dị iche anyị ga na-agba egwu dị iche na-eri na-aṅụ ihe niile dị iche iche ihe enweghị ga-akpọ na smas Elegant Chinenye Agokwe ụmụ social secretary of Elegant Ladies. Ekwere m ọrụ ka na onye ọbụla ṅụọ ọgwụ afọ echi bịa rie ṅụọ ihe egwuregwu dị iche iche ga-eme egwu ofe n'elu ofe n'ala ihe niile ọ chọrọ ga-anọda dị maka anyị ụmụ nwaanyị na-ere urure ụmụ nwaanyị sara asị ụmụ anyị ga-eje mba asụgbọ na bịawa ụjọ atụrụ ụlọ. Elegant Ladies formed on the basis of ihunanya na peace and loving Igbo women known as UK, and one of our goals is supporting Ndu known as Nigeria. So on that 27th of July inauguration, Ndu Madagabia, people are all over Igboland, they are here support time. And then when so many activities, to make so many activities, I'm on the line because piano support time. Okay, thank you. Nemo,